Okay. Good morning, good afternoon, good evening, my lovely viewers, depending on where you're watching me from. I still remain your classic ZIZARA, and I welcome you to today's Igbo Amaka. I am sorry I have to come a little bit late. It is because of my tight schedule. And today we are going to have a very interesting topic on Igbo Amaka. Please don't forget to share this live broadcast, share it, like, and subscribe to my channel. Today we are going to look on what they call father, mother, brother, sister, uncle, what they are called in Igbo. Without wasting your time, I didn't want my lectures to be too big, maybe too. I don't want to spend much time on my lectures, so that it will be very easy for you to assimilate. So today, let's just move straight to today's topic. What do we call father in Igbo language? What do we call father in Igbo language? Just like I said before, please don't forget to tell me where you are watching from. Now, what do we call father in Igbo language? Father in Igbo language. We call father Nnam. Nnam. That's what we call father. Nnam. Okay, I'm going to reduce the size so that it should be able to enter all, because I wouldn't want to delete the ones I have waiting. So I would like to reduce the size so that all of them will occupy here. So we'll call father Nnam. Nnam. Father Nnam. Father Nnam. Father Nnam. Father is Nna. Father is Nna. Then when you want to say my father, you not say Nnam. My father, you not say Nnam. Okay, let me just remove Nnam and say father, so that I wouldn't start creating another space for my father. Let me not just say my father. Just say father. Father Nna. Father Nna. If you want to say my father, you not say Nnam. My father Nnam. My father Nnam. Then what do we call mother? Mother. Nne. Nne. Mother. Nne. Nne. Nne is mother. If you want to say my mother, you not say name. Name is my mother. Name, my mother. Name, my mother. Then if you want to say brother, if you want to say brother, what do we say? What do we call brother in Igbo language? Brother nwanne. Nwanne nke nwoke. Nwanne nke nwoke. Nwanne nke nwoke. I'm going to reduce the capital again so that all these things will be able to enter. Brother is nwanne nke nwoke. Let me reduce it a bit. Nwanne nke nwoke. Yeah. Nwanne nke nwoke. That is
brother. Nwanne nke nwoke is brother. Nwanne nke nwoke. Nwanne nke nwoke is brother. Nwanne nke nwoke is brother. Nwanne nke nwoke is brother. Nwanne nke nwoke brother. Nwanne nke nwoke brother. If you want to say my brother, nwanne nke nwoke. Remember, I'm not trying to put my, so that I'll have much space, to write and the stuff, because I don't want to write and delete. I want to leave everything there here so that when you are going back to the video, if you go back to the video, you'll be able to write it down, or maybe when next you come back to watch the video, you'll be able to see everything there, and then you'll be able to learn it faster. So now, my brother is one name nke nwoke. My means this is mine. Father, nna. Nnam, m, that's m, there is Mother, nnem, brother, nwanne nke nwoke. My brother, nwannem nke nwoke. Then we move to sister. What do we call sister? Sister is nwanne nke nwanyị. Nwanne nke nwanyị. Nwanne nke nwanyị is sister. And if you want to say my sister, you say nwannem nke nwanyị. Nwannem nke nwanyị. Nwannem nke nwanyị. Most times when we want to speak Igbo very fast, maybe we want to make it easier, I will say nwannem nwanyị, nwannem nwanyị, nwannem nwoke. But when we are talking about the main Igbo Izugbe, the one we use in writing our exams, that is the main central Igbo, is nwanne nke nwanyị, nwanne nke nwoke. But if you want to speak it, we have spoken Igbo, we have written Igbo. If you want to speak it, you say nwanne nwanyị, nwanne nwoke, nwanne nwanyị, nwanne nwoke. But when you are writing it, it's nwanne nke nwoke, nwanne nke nwanyị. Then we have siblings. We have siblings. Siblings. Siblings in Igbo language is ụmụnne. Ụmụnne. That is, they are my siblings. How ụmụnne? My siblings. Ụmụnne. My siblings. Ụmụnne. Siblings. Ụmụnne. Siblings. Ụmụnne. My siblings. Ụmụnne. Siblings. Ụmụnne. My siblings. Ụmụnne. Then we'll move to another one, which is uncle. Uncle. What is uncle in Igbo language? Nwanne nnam nke nwoke or nwanne nnem nke nwoke. When we talk about nwanne nnam nke nwoke, means my uncle from my father's side. Then we'll have my uncle from my mother's side. That is nwanne nnam nke nwoke. So we'll have to write it this way. Nwanne nnem or nwanne nnam nke nwoke. Nwanne nnam nwanne nnam nwanne nnam
slash nwanne nne m nke nwoke. I'm sorry, this thing's not black. I think you will be able to understand it. Okay, this is nwanne nna m slash nwanne nne m nke nwoke. That is uncle for you. Uncle, nwanne nne m or nwanne nna m nke nwoke. So when you say nwanne nna m, means my uncle from my father's side. Nwanne nne m, my uncle from my mother's side. That is my mother's brother or my father's brother. That's what we call uncle. That is nwanne nne m, my mother's brother. Nwanne nna m, my father's brother. Okay. Then we'll talk about my aunt. Aunt, or some people say auntie. Aunt, or some people say my auntie. Okay, let me just write auntie. Auntie or aunt or auntie, you know. Then when you say aunt, let me use aunt, please. When you say aunt, is nwanne nne m or nwanne nna m nke nwanyị. Nwanne nna m slash nwanne nne m nke nwanyị. Nwanne nna m akara nwanne nne m nke nwanyị. That is my aunt. Then we'll talk about father-in-law. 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 Father-in-law is Nadim. Nadim slash nna nwunye m. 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 That is father-in-law, Nadim. Or you can say Nadim or slash nna nwunye m. Slash means akara. Nna nwunye m. Then mother-in-law. What do we call mother-in-law in Igbo language? Mother-in-law. Mother-in-law. Mother-in-law is Nedim. Nedim maọbụ nne nwunye m. Nne nwunye m. Nne di m maọbụ nne nwunye m. Mother-in-law, nne di m maọbụ nne nwunye m. Is a mother-in-law. Nne di m maọbụ nne nwunye m. Nne di m maọbụ nne nwunye m. That is mother-in-law. Then sister-in-law. Sister-in-law wụ nwanne di m nke nwanyị maọbụ nwanne nwunye m nke nwanyị.
sister-in-law, sister-in-law. Sister-in-law is nwanne di m ma ọ bụ nwanne nwunye m. Nwanne di m ma ọ bụ nwanne nwunye m. Nwanne di m ma ọ bụ nwanne nwunye m nke nwanyị. Nwanne di m ma ọ bụ nwanne nwunye m nke nwanyị. That is my sister-in-law. Sister-in-law, nwanne di m. That is my brother's my husband's sister or my wife's sister. Nwanne di m means my husband's sister. Ma ọ bụ nwanne nwunye m. That is my wife's sister nke nwanyị. So sister-in-law is nwanne di m nke nwanyị ma ọ bụ nwanne nwunye m nke nwanyị. That is sister-in-law. Then brother-in-law. Brother-in-law. My brother-in-law. My brother-in-law is nwanne di m. Nwanne di m ma ọ bụ nwanne nwunye m. Nwanne nwunye m nke nwoke. Nwanne di m ma ọ bụ nwanne nwunye m nke nwoke. That is my brother-in-law. Nwanne di m ma ọ bụ nwanne nwunye m nke nwoke. Brother-in-law. Nwanne di m nke nwoke ma ọ bụ nwanne nwunye m nke nwoke. That is brother-in-law. Then what do you call my child? My child. N'asụsụ Igbo. My child. My child n'asụsụ Igbo pụtara gịnị? Nwa m. Nwa m. Nwa m. Nwa m. My children. My children n'asụsụ Igbo pụtara ụmụ m. Ụmụ m. Ụmụ m. My children. Ụmụ m. My child. Nwa m. My children. Ụmụ m. My child. Nwa m. So when I have to go back from the beginning, let's have a recap of what we just learned. Ka anyị ga-achịkwa na mbudo ebe anyị buturu mụba ya nwe ihe. So anyị ga-ebudo arụ n'isi. We'll have to continue. We'll have to start from the beginning. Okay? Anyị ga-ebudokwa n'isi ka anyị kwugharịa ya ọzọ. Let's have a recap of what we learned from the beginning. Today we learned what they call father in Igbo language. Father. Father is Nam. Father is Nna. My father, Nam. Father, Nna. My father, Nam. Then we have mother. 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 Mother is Nne. My mother, Nne. Mother is Nne. My mother, Nne. Mother is Nne. My mother, Nne. Brother. Nwanne nke nwoke. My brother. Nwanne m nke nwoke. Brother. Nwanne nke nwoke. My brother.
nwanne m nke nwoke. Sister, nwanne nke nwanyị. My sister, nwanne m nke nwanyị. Siblings, ụmụnne m. Ụmụnne, my siblings, ụmụnne m. Siblings, ụmụnne, my siblings, ụmụnne m. Uncle, nwanne nna m ma ọ bụ nwanne nne m nke nwoke. Nwanne nna m ma ọ bụ nwanne nne m nke nwoke. Nwanne nna m ma ọ bụ nwanne nne m nke nwoke. Aunt, nwanne nna m ma ọ bụ nwanne nne m nke nwanyị. Aunt, nwanne nna m ma ọ bụ nwanne nne m nke nwanyị. Father-in-law, nna di m ma ọ bụ nna nwunye m. Father-in-law, nna di m, nna di m ma ọ bụ nna nwunye m. As long as you say my father-in-law, nna di m. My mother-in-law, nna my father-in-law, nna di m ma ọ bụ nna nwunye m. My mother-in-law, nne di m ma ọ bụ nne nwunye m. You know, anytime you are saying mine, in Igbo language, it means is just M. Is just M. Nnem, nnem, is mine. But if you don't want to say mine and you say nne, mother, nne, sister, nwanne nwanyị. But once you say mine, my sister, nwanne m nwanyị. Nne m, my mother, nne m, my father, nna m. So now when we say father-in-law, it means nna di ma ọ bụ nna nwunye. But when you say my father-in-law, nna di m ma ọ bụ nna nwunye m. Mother-in-law, nne di ma ọ bụ nne nwunye. My mother-in-law, nne di m ma ọ bụ nne nwunye m. Sister-in-law, nwanne di ma ọ bụ nwanne di ma ọ bụ nwanne nwunye nke nwanyị. My sister-in-law, nwanne di m ma ọ bụ nwanne nwunye m nke nwanyị. Brother-in-law, nwanne di ma ọ bụ nwanne nwunye nke nwoke. Nwanne di ma ọ bụ nwanne nwunye nke nwoke. My child, nwa m. My child, nwa m. My children, ụmụ m. My children, ụmụ m. So today, that is where we are going to end today's lecture. Please don't forget to subscribe to the channel and then like the video. Tomorrow being Sunday, we are going to come back to Asụsụ Igbo Amaka. We are coming back here for another interesting topic. Please make sure you don't miss tomorrow. By some time tomorrow, we are going to dish out another interesting topic on Asụsụ Igbo Amaka. Thank you and bye-bye for now. Bye.